Igbo ndị mena ege mete ekene kwa amacha maka unu ege ntị unu no ihe nwanne anyị nwoke gwa Soludo. Soludo. Afa gị bụ Soludo. Mana ị nara ya mee ihe afa gị kwu. Your name is Soludo. What does Soludo mean? Follow peace with all men. Soludo chọrọ iji so udo with ndị Anambra State. Ọchịchị na-abịakwa ana. Ọchịchị akwefe ọchịchị na-abịa ana no king reigns forever. Mana remember ihe ọbụla imele ndị mmadụ is what they are going to use wee cheta gị. Are you going to will your legacy be watered down the drain like your former counterpart like your former counterparts that once ruled Anambra State? Gwa m onye chịrị Anambra State aka na-echeta legacy ya today. Gwa m onye ya abụ ya mpụta na-achị Anambra State ka na-echeta legacy apart from Peter Obi ya abụ people can boldly hit their hand on the chest you can onye ame except kwa na enwere onye ahụ benefit directly. Those are the ones that are still go now, but their voice are not loud like Peter Obi. Soludo here asa n'anya. I talk with one girl in the social media that she like as God to take share problem, give everybody. Where is the like grace the God? Because now something in the Bible. Hezekiah, put your house in order because you may not survive this. Hezekiah ignored that message and he went and praying for long life. God granted him long life. After Hezekiah, after that long life, Umazia watered those things because he refused to put his house in order. So Lord, the Bible verse can quote to again. You open your from there. Got here called Elego now. Called the one. This is an Igbo version. Wait for the English version if you don't understand Igbo. Profit, uru, on Monday sit at home, minus loss of human life. What equals to? Hey, loss comforter. Okay, onye make 1 million naira profit on Monday. Well, minus, well, lose one there. Can you offer that? Loss. Okay, onye make profit 2 million naira on Monday. Sit at home. Well, lose one there. Can you offer that? Hey, loss. Chill. Ibe onye na-azụ ahịa mmadụ ji azụ ahịa ka o wee megini ka o wee nweta uru ka o wee meke uru ọ ibe ji azụ ahịa. The first thing onye ọwụna na-azụ ahịa na ama agbakọwụ profit and loss. Ihe ha na-azụ ahịa ofu ibe izizi ya amụtawo profit and gịnị loss ka esi agbakọ profit. Ịgbakọ the cost before ile ahịa ịgbakọ the cost wee megini gbakọ ịnya before it price. The cost o nwere ibe ọ na cost mmadụ iji gịnị nweta uru n'ahịa. And all ibe onye na-azụ ahịa na-enweta. Gọvanọ Chukwuma Soludo fụtara sị ndị mmadụ zụba ahịa on Monday. Wee tie iwu force ndị mmadụ iwu na ihe emeghe nata. Ọ sị na onye emeghe on Monday na ọnwụ na imeghe na ha ya suspect gị. Anyị ma ihe na-eme suspect akwa ọkụkọ ọ suspect ka ọ nwee court akọ hit be here. Nzaba kpụrụ ya na-akpụgharị ya ọ suspect. Nya ọnwụ na imeghe on Monday emeghị ihe mere akwa ọkụkọ. Ọ ibe ọ na-akọwa ọkwa gọvanọ Soludo ji ọnụ ekwu. Na ọ iwu na ihe emegheriri. Ibe a na-ajụzi a na-afọsụ mmadụ nzụ ahịa anakwa na-afọsụ mmadụ anaghị afọsụ mmadụ nzụ ahịa ọ dabalụ gị ire ahịa bụ onye ọ dabalụ ole ọ dabalụ gị ịjụ ịkpọwa ọ dabalụ gị ire mmadụ chịtakwu ego ọnụ n'ahịa price daba ire ọwụ na what will cost gị niile o nwere ndị na-emeghe ahịa on Sunday ndị na-azụ ahịa bọsụ ụka ọwụ mmadụ niile na-azụ ahịa bọsụ ụka but onye firie na ọ dabalụ ya kpọghe shop bọsụ ụka zụ ahịa onye firie na ọ dabalụ ya ma ya zụ na on Sunday anaghị afọsụ mmadụ nzụ ahịa. Even ndị na-eje Sabat anaghị akpọghe on Saturday maka na Sabat ba ọ fụrụ ahịa Sabat sọrọ nsọ ahịa on Saturday ilo shop ha kpọchie shop anaghị afta. So no ime gọvanọ Soludo bịaziri wee bịa nye iwu a ewe na-ajụ gọvanọ kwa economics maka ndị ama Chukwuma Soludo economics professor of economics gịnị wee economics ụkwa nzụ ahịa ihe gbasara ahịa iwe na-ajụ Chukwuma Soludo kedu onwekwere calculator wee gbakọ profit and loss n'okwu ọ chọrọ nkwu before tie iwu o mekwere profit and loss. Ndị nyanya nọ ha apịkwara ibe a na calculator pịta anya mara ma ọ nọ n'uru maka ahịa ọwụrụ anọghọ n'uru onye na-azụ ahịa tụmadụ onye Igbo onye ha azụ ya na-agbakọcha profit ọ na inweta na on Monday iwe ruzuo ndụ gị uru adịghị ya sị kọwara ya prọfesọ
Okay, can you back up? What of on Monday is one share profit? You lose one doggy. Get plenty. Mana governor ya biara go no. Come me off. Loss. Loss. Okay, let us say you lose one dog on Monday. State government at enyem de beg 10 million naira. Can you after? Loss. Ndi kana yeshi pia iva ba ka ogba n'uru. Kedu ka yes governor gwa anyi kedu ka yeshi pia iva na onye lose one dia maka ọ na-azụ afia Monday. Ka ogba n'uru. Di ko yeshi me. Okay. Ima na mathematics. The probability zwa Monday plus the probability that onwe ibe ye make 1/100 kedu ibe ọgba loss. Ọka na-agbakwa loss. Ọka na-agbakwa loss. Ọka na-agba maka na o nwere ike ọ dị aka ihe ha egbu gị. Ọnwa obere ibe probability na ya egbu gị nwa obere ibe ihe risk ye. Ọka gba na loss. Ọka na-agba maka na ụwa ofu mbịa. Ụwa ofu mbịa. Maka if was why Monday onwe ibe mego ona is all right. O yibo ya no ya. If anyi uba before nwo agba ya toto. And he is a bulletproof. Ngige ukwe nke mbosa agba ya nna ni nefukwe police o. Mbo if anyi uba go ngige go with police onya ka ihe dis trader. Na agba aka ewelu key shop abia abia. So si iwe oji key shop obi ogbage ona. Nya ka isi ati ishi ka mboto onya. Biko Chukwuma Soludo biko prof. Onwe ndị gị na ha ji okwu jekwuru iji na ndị mmadụ mee collateral damage ịma ibe ọ dị ka ebe a na mgbọ na-ada igbokọsịa ndị mmadụ sịba fụọ na anyị vuo ivu emusi jebe ịkwafụba pamụ nọ n'ihu na mgbe ada agba mmadụ ịtọ ma onye ise mgbe agwụ ọ yiri na-achọ nkọwa mana 1 billion ndụ ohu onye ka 1 billion onye na ya anwụ ọ kachakwu mma na gọvanọ bịara nye announcement wee kpoo ma ndị amị ma ndị polisi ma DSS kpoo ifu egbe ha ji ka ọ na-ekwu okwu ha nọchi aka nri na aka ekwe wee na-ekwu ibe a nwa businessman gba aka ndị ibe ya na ya protect ya okay Monday profit on Monday plus enwere ike iluzuo shop gị goose gị kedu ihe ọfta loss onwe ebe shi gbakọ ibe a ọ gba ha na loss ndị niile egbugbo na Anambra ndị ma afọ a ọ na-agwekwe na is all right ibe a na-agụzi ka ọ na-ana ndokwa ọ Chukwu wetara Chukwu ewerugbo didora akụnyere egburu afọ a ịnụnụgwo na-ejidere onye gburu Justice House of Assembly nke Ọnịcha ọnwụọ ọ na is all right ibu na ọ nwụchalụ olu election asị ndị mmadụ biko ka ha fụrụ nwunye ọchịchị onwe onye kwere ndị mmadụ ekwe so ibe na-agwa ndị mmadụ mgbọtụkwa gị nwụọ ndị mmadụ abịa akwamozu gị rie rice ụfọdụ azụ anụ nwụọ mmiri onwe ibe ya eme ha ewere kọstọma gị ụfọdụ ebido rikpawa nwunye gị na fon narị gị nwunye gị tiwe mgbụgbọ so ibe na-agwa anyị zụ ahịa mana nwa ya nọ UK na-ejegharị anwe ihe ọ na-eme nkọ ihe ha edurati Ọnịcha meperie shop ya durati Ọnịcha meperie shop ọ Monday nwa ya bido zụwa ka ndị ọzọ na-eri anya mba nwa gị nọ UK ebe security na-agagharị ifuru ndị kọmentị nwa ya sị na Soludo dictator ọwọkwa m kwu ibe ọ na-eme dictator the problem gọvanọ Anambra steeti nwere nwụ na ọ na-eme mpako maka ọ nọwọ mpako ọba moto gbada Abia steeti jụọ oti biko kọwara one or two things about good governance anaghị akwati ya n'ike agwụgwọ m ndị si is a no-nonsense governor ashị ka ọ bụ gọvanọ anyị wụ no-nonsense governor nwunye ya ha do na-eme ha fukere ibe a na-aka onye agọgburu ka agbara ndị niile ngwo na Anambra nwee nke ngwo na Anambra steeti gọvanọ ji etụrụ 1 naira ka ọ bụ family bi ngwo na Anambra steeti jere nye family be scholarship ha na-enyegodo scholarship ha nyewe onwe ọkwa na Anambra ka egburu mmadụ were ichie fri na osisi onwere ibe mere ịnụ ụba na Anambra steeti gọọmenti na-azụzi family gọvanọ Soludo profit on Monday minus human life will loss ọghọm ka ọnwụ onwe na-eje njeji ndụ egwu ya afọ ọsọ mmadụ zụọ ahịa ọwọ ọkụkwọ ya ụgwọ shop ọwọ gị gbara ya bụ ọwọ gị na-atarị ahụhụ a na-ekwu na ndị mmadụ anaghị eme kwuzi profit na business a na-emeba ịchọ ka atụ ikwo ndụ ya atụghị ịna is all right atụghị ije ebe ahụ were microphone kọgherichi na evu ndị obodo ndị ba ndụ ahụ evuru ozu ya na paruo ba eribe ozu ya biko ọ bụrụ na iso na ndị ngwaolu mebi onye nke gị so na ndị ngwaolu na Anambra duto ibe si tatoma jenu vụọ ọnya vuje Soludo vụọ na ozu evujeri ya nyari enye orichaji enye amara ọ na-asị ndị mmadụ fụtaba imezie Monday nwe inidi ihe mmadụ ayọ fụta bịa zụ ahịa Monday inidi ihe mmadụ ị na-achọ onye ya ịrafta family ga nọrọ n'udo ndị ahụ ebebe akwa ha ticha mkpu sụcha ude ha nọ is all right onwe ndị niile nwụrụ inugo na onwe onye ji ejụba ndị ikunu shi biri ma ndị dibe nwụrụ onwedịkwa onye na Anambra enyi de gọọmenti Anambra si ka eji eju kenebe ka ekunu shi nọrọ nwanne obuzọba onwe ụwa akwụkwa n'isi obuzọba onwe gị ọ da-awara gị na eje ndị be gị eje ehuru witi ozu gị ebiebego onwe ihe ya eme onye hafụkwanụ gọvanọ na-aṅụ mmiri life na-akwa akwa ọ na-enu pawa na-enu ha fụkwana ya na ubie
onuche anya ozuo ike ọ na-achọkwa onye oyi alafta